Ọchịchị abụrụgo ihe akọwara dịka ihe na-ekwu ma ọ bụ ihe na-eweta uto na obodo. Ọ bụ n'ihi nke a ka otu na-akwụ maka ọchịchị nke a kpọrọ Nigerian Prize for Leadership (NPL) ji wee gaa n'ihu wee gụọ gọọmenti etiti ka ha wepụta abalị 12 nke ọnwa Disemba kwa afọ ọbụla malite n'afọ 2023 dịka ụbọchị a ga na-echeta ndị ọchịchị na izugbe iji were ya wee na-egosipụta ma na-enyekwazị onyinye nkwanye ugwu kachasị nke gbara nnukwute mbọ n'oge ha chere ọchịchị. Princess Ekwi Ajide bụ nke ga-ewetara anyị akụkọ ndị nke fọrọ afọ. Otu ahụ site n'ọnụ onye isi oche ya ọkammụta anya sịrị na ha dị njikere iweta ihe niile dị mkpa maka ime mmemme n'ụbọchị ahụ. Ọ kọwara na iwepụta ụbọchị dị otu a maka igosipụta ọchịchọ gọọmenti ịgbanwe omume ndị ọchịchị na Naịjirịa ga na-enyere ndị obodo aka ime ka ndị ọchịchị gee ntị. Na mbụri ka onye isi oche emume ọkammụta Jerry Gana sịrị na ihe mere ejiri ghọta onye mmeri nke ịtụrụ ugo ọchịchị gụnyere mmetụ aka ha na ikwu eziokwu na ọtụtụ ezi omume ndị ọzọga ka ọ na-egosipụta ndị ibe ka odeakwụkwọ NPL Dr. Ikeneliakụ gụpụtara usoro iji bụrụ otu n'ime ha. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.